na bokro be video lu tawalu e mayo video lewe agawa na dasbini le atonda akara libilio le na dote yana akara roba atuturi yotina agare eru na skuro yene yawe dituri eru fu moji owe do tuwo kele ole raya na raya le owe ma boy ba ga ya briko mata ga ya briko 46,000 ugoji lola ọmọ ye bogeti ya oti ya na dasbini kuchie Dibugi n'elu ụwa ga-ekwu onwe ya ebe aka gị dị ọcha ọchụ nwa ọkụkọ nwada ihe ọbụla onye tiri aka ọ ga-agara ya nke ọma jide onye be enyi gị aka ịmara onye be enyi gị n'ebe a jide ya aka ịmara onye be enyi gị n'ebe a jide ya aka ịma ihe ị ga-asị ya ọ ga-adịrị gị na mma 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 ọ ga-adịrị I will play last number before I drop the mic. Yes, one number more. Play. Because
ụmụ gbara agbọghọ taya taya